a na-agwa gị bịa ka ị join ya Russian military. Do you understand me? No, $200 ịgba tiketi gị bịa ebunye gị egbe ozugbo ije gbaba egbe in the name of gịnị na ị chọrọ nnwere onwe ala na ihe ya bụ join ya Russian military ọ na oge esokwa wee help inwetara gị freedom. Amalọ m na anyị nọkwala na jụọ onwe gị ife a na-achọ imene kedu ebe ihe a kedu result m ga-enweta. Achọrọ m nkọwara gị something ebe because I have seen some of our people on social media na encourage our Igbo youth. Do you understand me? Gị bịaba Russia na ya enwetara gị visa. Do you get my point? Enwetara gị visa na ọ dị ka $200 or $300. Do you get my point now? Then ịgbazie tiketi bịa bịakwala gị kpọọ no ịbatakwala emele gị facilitate ele gị some things ozugbo wee join ya na military bido gbaba egbe. Now o nwere ife nchọ ịkọwara gị ebe a. Ọ bụrụ that na ị bụ onye Igbo and na iji wee chọọ ije Russia wee join their military will because of gịnị ị chọrọ ka ha emechaa in the future ka Russia bịa soro gị wee nụọ gị ka ị wee nweta nnwere onwe. You are just dreaming. Do you understand me? You don't know how things function. And the ignorance adịghị a lot of us n'ime mere Igbo youth ji anwụ unnecessary. Do you understand what I'm saying? Look at what is happening in our society. The name of na na-achọ freedom. How many boys go down n'ife a na-akọ? Do you understand? Because just Biafra like this, some of you ayazi enwe common sense. Yara reason is yaraziana na ka create ye ife a na-achọ ime kịta na kedu ife mma achieve, kedu result m ga-enweta n'ife a na-achọ imene, and kedu the purpose nji chọọ ime ife a nwa na-achọ ime kịta na mmecha ya ife a na-achọ ya achieve nga achieve nwe kedu the possibility na ọ bụ na mmecha ife a kịta na nga achieve ife a na-achọ ịbanye na ya. Do you get my point? Mmadụ pụta na social media ọ na-agba gị gbagotebe Russia ka ị join ya their military because nke iji wee bụrụ Biafra na anyị na-travel ahụ kedu documentation gị, kedu ihe ya bụ ya documentation ka ịkpali ndị ị ga-eji wee pụ na ị na-ara ndị kedu ịkpali iji wee bata, kedu na profile gị, kedu onye ebe ị bụ. Do you understand? And ihe iji eme ihe ahụ because na ị chọrọ ka Russia soro help gị wee nweta nnwere onwe. Ọ dụrụ etu afọ nwanne m Nigeria nka na ịkwọrọ travel to that Russia kwa winri ọsịkwa na ọ chọrọ ịjoin ndị a ga-anabata. O nwere ife ndị Russia wepụtara dat na fa na-achọ foreign machine nke narị ka hapụ ịkpụ ya ọfụma maka ndị social media. Ịghọtago na ndị ga-esofe wee na-anụso ndị Ukraine ọgụ. Then o nwere some privilege gas. Ị nwere ike after certain done enwere ike enye gị akwụkwọ, enye gị some things they provide for you na akwụkwana gị ụgwọ because ife a nọ ka under contract. Gị na fa nọ na contract, o nwere agreement iji wee bata and agreement ya bụ iyi execute o nwere ife gị na fa na-akọzi o. Amara m onye na-agba somofu na ọgwụ anwụ a. Ịghọtago? Nigeria bụ country some world power save nwere interest na ya na bụ na Russia nwere ike n'ọkatakịta interfere n'issue happening in this country, Nigeria. Let me tell you something. Enwere a lot of ndị Igbo nọ na military ndị Beriza. Ụmụ some ndị Igbo nọkwa na military ndị America. Ọ na fada afife niile na Nigeria. Kedu ife mere na fa ya bịara push were ndị America ka ndị America bịa soro fa n'ụgbọ ka e wee nweta the freedom. I don't know if you get my point. And kedu onye gwadere gị that no guarantee na Russia ga-help gị enweta freedom? Why don't we start reasoning like a human being? Ị chọọ n'ime travel banye obodo ị ga-eje rụọ ọrụ n'onwe gị ọrụ. So olesizikwa na ị decide na ị chọrọ ime no otu m na-achọ ịkọwara gị ebe a ka ịghọta na ife afọ a na-agwa gị na o nwere ife Russia ya emele gị na freedom gị is not possible. O nwere onye ga-enye mụ na gị na bụ freedom na anyị ma ga-eji aka anyị wee liberate onwe anyị because anyị na-anụ ọgụ wee bita wee jụọ unu kedu ife na-esen. I don't know if you get me. Mana ụmụ ike kịta na-akọwa ya kịta efekwa ụmụ okoko ụmụ bingo ekuke nkịta enwere ife fama. Let me tell you, onye njenje ka onye isi awụ ihe wee mara o bụ onye ụzọ wee siri ite na aka enwe mkpọmkpọ eju.
I decide kwa na ị chọrọ iji ndụ gị jee chụọ aja ebe a, no problem. You are entitled to do whatsoever you want to do. But m na-apụta ebe a ịkọwara gị that na ihe ahụ ibu n'obi were eje Russia adịrọ possible. Unu nọ contract, and the contract unu enwere oge o jiri eji wee gwa gị that na fa ga-abịa n'ụlọ gị ọgụ maọbụ na ịbụ a secessionist. Ihe a bụrụ their contract. Ihe ya kpụtara gị as a foreign machine. Do you get my point? Enwere the contract, the draft tụọ ife ya guide gị na fa. A ga na-akwụ gị ụgwọ, fine. A ga-take care of you, enwekwa n'ike nye gị akwụkwọ. Na ịjụọ na onwe gị etu ị nọ kịta as a foreign machine ịbata na Russia wee bụrụ their military, will you be a commander? O nwere ife megide n'ụwa kịta ka gị nwa bụ a foreign machine control wee Gaddafi Russian military? Or the possible? So who will be there speak for you for Russia ịpụta bịa n'ụlọ gị that job? And kedu ife bụ the contract, kedu ife bụ agreement gị na fa? I don't know if you get my point. Mmadụ pụtara na social media abịa na-akpa ndị be anyị na o ji wee bụ that na ịchọ ịba Russia abịa join ndị amị na ọ just gị kwụọ $200 ma $300 o ji wee bụ na ịgba tiketi gị batakwala akpa m. Onye sị na because na ife abụ ihe signere ime na just because of the money, fine. But all because of na ị chọrọ inweta Biafra, mana ma ọ dịrọ possible. If I can't nkọwara gị na reason ekwe before na-eme iwe. Stop allowing people to influence you to do what you don't want to do. Before you na-eme ihe, calculate yo. Akwa human being ke ebe, and what makes us human is ability to reason. Kene kwenu m unu.